ndewo na ụmụ Igbo niile. Aha m bụ Maazị CMS, onye nọ m n'akụkụ Maazị Akamso bụ afọ m. otu a ka ọ dị. Ihe unu na-egete ụbọchị nke taa bụ Igbo CNN, anyị si n'ime ọhịa na-ewetara unu akụkọ a. Ngwa geenụ ntị ma nụ isiokwu anyị. Aba na ụzọ ọjọọ. Ụzọ niile nọ n'ala Aba aghọgo osimiri Jordan. Ndị bi n'ala Aba ebega akwa n'ahịa gọọmenti ka ha bịanyere ha aka. Ka nke a na-akpọtụ, ndị nta akụkọ anyị mere ka anyị mara na e nwere ọgbara mmiri pụtara ọhụrụ n'Aba, ndị bekee kpọrọ Ocean. Ọgbara mmiri ndị a gụnyere Osisama Riverline Area nke gbakwunye River Niger, Obu Ọhịa Shipping River Line nke na-enyere aka maka ịtụbata ngwa ahịa site na mba Indonesia, Port Harcourt Road Beach ebe ndị ara na-aga asa ahụ ma ọgụ 5:30. Ndị akụkọ anyị mekwere ka anyị mara na ụzọ niile adịgo mfe maka ịga South Africa maka na enwego ọgbara mmiri uhie pụtara ọhụrụ a na-akpọ Ehi Road International River Line Nigeria Limited. Ndewonu. Enyi, ihe kọrọ mere eme. Ọgwa dịrị ya iji mana omeme. Ọ nke gị biko. Nwa mmadụ na-aga ahụ fọ. Ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke beelụ. Otu nwa agbọghọ ndị nke a na-akpọ Slay Queen ewerele beelụ magbuo otu nwa okorobịa ma manyụnyụọ ya anya. Tụfịa akwa. Mgbe ndị nta akụkọ anyị na-ajụ nwa amadi a otu o siri mee, o kwuru sị na nwa agbọghọ dị mbụ amagbu ya beelụ ya ọ na-edi ya, mana na nke ikpete maazị a ọ mara ya bụ beelụ ma majie ya olu. Aka ifuru dagen ọkụ ọla mmụọ ife mmemmea faja bịa ọgụ n'ọkụ ọla mmụọ. Ndị nta akụkọ anyị gara n'ihu ịgba nwa agbọghọ ajụjụ ọnụ n'okwu ya. Ọ sịrị n'olu dị iro, o nwekwara n'oke beelụ m mụrụ ya na nwekwa onye m ordinary 300,000 ka m were zụrụ Brazilian hair. Chineke nna Chukwu akpọ ụmụ nwaanyị ọkụ n'obodo anyị bịara. Onwe mmadụ na-aga. Chukwu ya akpọ nwaanyị ọkụ n'obodo anyị bịara. Tụfịa akwa. Anyị gara n'ihu ịhụ onye isi ndị Stingy Boys Association, onye nke aha ya bụ Maazị Aka Awụrụ Awụ. N'iwe, ọ sịrị na ihe a bụ ọnwa onye nke atọ n'otu ọnwa na otu ya. Ọ gara n'ihu ibo ya ndị Sweet Boys Association sị na ọ bụ ha butere ha mmechi ihu nke a. Otu onye n'ime ndị Sweet Boys Association sị na n'oke okwu adịrọ n'ụka mgbede. Ego ole ka o ji? How much is the money? Maazị Aka Awụrụ Awụ gara n'ihu kpọkwuoro gọọmenti obodo a gwa ha ka agbatara ha ose enyemaka tupu ọnwa Disemba na-eru maka ozi ọzọ ịda. Na ihe nke a gwara m ike o. Nke Jos gwụ m. Ị mara nke gwụdị iwe m niile na ihe a bụ n'ọma provost ndị Stingy Boys Association a na-ekwu okwu ya. Ya mere ji dị n'otu ịdị negide ịdị ka ọnwụ. Aga m emekwa gị ọ dịkwara m izi. Nne ka ahụ gị dị. Ọ dịkwara m izi. Dị ka eriri ọkazị na-eri nri. Ndị be anyị ndewonu, ọgwụ n'aka ọha ya n'ụbọchị nke tata. Echefuna na Igbo CNN ebe akụkọ dị ire. Sọskraịbụ na YouTube chanel anyị Chineke akpọ gị ọkụ. Enyi, abịa ka isi ebe a pụọ. Maka na m anụ ụda agwọ. Agwọ ama m na anụ ụda agwọ. Debute ntị na ka isi ebe a pụọ. Ọ dịkwa egwu.